ndị ọma na-ege ntị abịakwa m ọzọ ife anyị bịara tata maka gịnị literary analysis amara m dị etu anyị esi wee kọwa ya ka ụmụaka anyị wee ghọta ya ọfụma mana ụdị ọbụla esi wee kọwa unu were ya etu ahụ literally ịmaga ife edere ede iwe analyze ya ife edere ede Okeke kwuru ife dị etu a Okafọ kwuru ife dị etu a Mgboye kwuru ife dị etu a Mgbafọ kwuru ife dị etu a ife niile fa kwuru dịsị iche iche ife niile fa delụ dịsị iche iche ọlụ gị bụzi kedu ife Okeke kwuru ife ahụ o kwuru kedu ife yitere ife o kwuru ya na ife Mgbankwọ kwuru ife ahụ Mgbankwọ kwuru kedu ife yitere ya na ife Mgboye kwuru wee dịrị gaba literary analysis bụ ịkọwa ma nke bịa ebe fa nọkọrọ ọnụ ka a na-akpọ similarities na ebe fa na-anọkọrọ ọnụ ka a na-akpọ differences. Ya bụ na literary analysis bụ ife magburu onwe ede mkpa na onye ọbụla na-ede academic writing kwesịrị ịmanụ. Ntị adịkwanụ okay na-eke esi dị n'oyibo ebe o wee sị literary analysis is a form of paper written with objectives to analyze and break down a literary piece. While summarizing is partially necessary, the objective is not to write summary of a story, but rather to examine and evaluate the literature. Ife niile eme na ya ka o si wee mee ife kpatara o ji wee mee n'ebe ife Nweke delu i wee weziele ife a Nweke delu wee nwee ike ma ọ bụrụ na ị na-compare and contrast wee tinyezie ife Nwankwọ delu ọ ife anụnwa ka etu anwa ka ị ga-esi wee na-aga by the time you finish ile maa n'ime gị ife na-akpọ literary analyzing ife ahụ edelu n'ụdị o si wee kwesị ọ bụrụ na ị na-compare two novels maọbụ na ị na-compare two journals maọbụ na ị na-compare two articles ị na-anya mali topic fa yuzuru and topic fa mali ebe fa kwuru okwu ebe fa ebua jekọrịtara na ebe fa na-ejekọrịtara. Then form an argument about a piece of literature by examining the smaller piece that make up the work as a whole. If you get express your personal perspective, interpretation, or judgment of the work by explaining how evidence from the text supports your interpretation. Okeke kwuru ife dị etu a, Okafọ kwuo ife dị etu a, Okonkwo kwuo ife dị etu a, Okoye kwuo ife dị etu a, fancha kwuo ofu okwu ahụ fa kwuru iwe analyze ebe nke ọbụla ị ga-agụsị ya ọfụma mara ife fa kwuru mara ebe ejekọ ọnụ na ebe fa na-ejekọtara ọnụ. Onye bụ ife nsị ka anyị malụ taa maka literary analysis. Ama m mma akwụkwọ na-ege m ntị ma nwere onye nwere ajụjụ maka na ọ na-adị mma anọkọtakwa ajụọ. Onye nkụzi enwekwara m ajụjụ. Ọya ngwa Ajụjụ nwe bụ literary analysis na literature review ovive ka ọ bụ ọbụna ọ bụrụ ofufe biko kọwagodu ife dị iche. Asịkwa m kwube na ofu ife ka ọ bụ maka na ịma na oyibo bịara abịa maka na vancha bụ ịkọwa ireview something mmadụ dere analyze ife mmadụ kata mana ịbịa na literary analysis ịbịa na literature review mostly o depend na level ị nọ o depend ma onye jụrụ onye na-ede ife ọ bụ onye secondary school onye na-ede ife ọ bụ onye finish university na-ede project maọbụ onye masters degree maọbụ onye PhD. But the main thing bụ na literary analysis bụ fancha niile etu isi analyze ife niile anwa ịgụrụ mmadụ dere. Mana abịa na literature review ị nwere ike ọ bụrụ na ị were sọsọ one or two books yitelu ife ị na-ede maka ya wee nwee ike ịkọwa etu o si wee relate that your topic. Ife ahụ ị na-ede maka ya wee nwee ike ịkọwa etu o si wee relate that particular topic. Literature review bụ na ị galụ chọpụta topic ị na-ede maka ya topic ahụ ị na-ede maka ilimitụrụ onwe gị na that topic ị na-ede. Mana ife ahụ literature review ị na-emekwa ka a na-akpọkwa literary analysis. Mana literary analysis just I don't know whether to use the word broader. Then literature review might be you have limited yourself to a particular literature about the topic. Mana your analysis of literature review is also literary analysis. Nke ọ dịkwa
Ntede daalụ na onye nkụzi. Daalụ. Onye nkụzi ekenekwa m. Ekenekwa m gị. Ajụjụ m nwere ịjụ bụ literature review na literary analysis. Onye na-ede research, onye ahụ ede literary analysis n'ime da research ọ na-ede ka ọ naanị de literature review ka ọ ya reference na de Ndị ka m na-ekwu na research ọnọdụ ọ ka fancha bụ ofu ife ka ọ bụ mana o dipendị ka esi wee mana oyibo bịara abịa na oyibo anụ eji akọnfuz anyị kpata na ọgụ obodo anyị amarọ nke bụ nke. Ebe na ife ọbụla ị na-ede ede entire thesis, you analyze the entire thesis. That's what it should be. Ijegoro ọbụna use go qualitative analysis or quantitative analysis, you are still analyzing things according to etu isi wee mee ya bụ ife. So na mana ilimit enye na topic ị na-ede na akwụkwọ ndị chọrọ ịgụ, that is what you are now they prefer to call literature review. Mana ị nwekwara ike inside literature review ofu analysis ya because ọ dị mma ka anyị ghọta ife bụ analysis. Analysis bụ ife ahụ a na-emekwa na literature review. Kata na literature review bụ na limit onwe gị for 2 or 3 literatures concerning your topic. But the entire work in there is literally analysis. Dịka nsi wee kwuo, o depend kwa na level onye nọ. Maka na ịbịa na secondary school, agụọ novel, asị gị analyze ya the novel. Ọ bụ ife dịka na ego Chinua Achebe, asị gị analyze it. If we in that context, you're analyzing the novel based on the teacher's submission as an assignment. But if there's a higher academic writing, like thesis, like dissertation, you're not limiting yourself to a particular book that you are reviewing that is connected to your own topic. It doesn't mean also you are limited to that. You must have read a lot, of course. But the fact is that you must have limited it to a particular book or journal or articles. Okay. Ọ bụrụ na nghọta gị Igbo ndị ọma na-ege ntị daalụkwanụ. A sị na taata ụmụ akwụkwọ na-adị na-ege m ntị na fasị nwere ajụjụ onye ka fa jụrụ anyị kọwakwa ma na ife niile anyị kọwakwara ọ ya enwekwa ndị ya aka kọwa ya ọfụma maka na nke anyị nọ na ya bụ very short presentation. Daalụkwanụ.